Baroso, Ghana yanke nonga, or wunke non ambada. Cotrem fresh tomatoes and fresh pepper. Biku boo boo boo. Excuse me? I say, excuse me. And you know, yes, excuse me. And you know, but we're not doing hope. Oh, who give the big gata, Ojiuono, or we are service a cat to go. We are to judge. So, Chema droge, and wadim, lady no mania. So, in bulam chorime with ego dim patara. Mo ane those remchi me mabia puso take your permission from you. You must take permission. Oh, the motor. Oh, you can take permission from us. You must take license. You must take order. You must take you. I must see the you. Making expense I will go away. You have a go when I work. You have family money, family business. You have family inheritance. You have run through our blood then. I got for life. When I work at best, I don't go to me. I take you over. Give Ruby. Oh no. Father Christmas. Already, hey, Mona, Mola, Hona, Aboka, Nkatara. Ole, I believe in the start. My toes. Hello, Otoshi, Bason. Zitrash, Wana, and the son. Melon to local. Ataquanaga. Gadala. For meeting. One Tronza. Yes, that. I'm not Macamu. It will local. I want to go to my boss. No, Jerry. I got my time. Must make it Tagota. Look at them in a gate. Way by your child. Ebele Baburuguno. Ibran family, Ibran family, Umuakabia. Umuakabia gave a family I better Ioda. Or what am I Bagonia in the city? And all kind of more for the gateway of Baburugu. Johnny, get a guy, a break of Bigo. I'll get to get my hair, Jemmy. I want the booze and Ebeneros. I want the booze Ebeneros, Tatasha. Unamasi. Shamba! Kaba! Whenever Namadu, Jem, Agabagaga, and he break a fishy. Our general accountancy when I'm working. Our general accountancy. I'm going to them again. Jem was my Mombasa. No way, Bema. Isn't shipping and Kaga forever give fuso. This year's no long Kaga Frazunga give fuso. Oh, Shishi, actually, one loma. I got Tole. It's a digagi. On we go Shishi get Dugi, Mam Digaga, Henaga to them. Dulata Geba. I got Tola Henile. Get Charam Bem get Digagi. Give fuso Funyo Kanai. Get your by Hega, come on. And I Hega Bonka. I think Garami him Dirigi. You come away local. As a mother address, you will dress. Oh, you got to be with the other one another. Oh, what another that Mamaduso? I'm going to Kai. Mamaduso, all the Nago for beaten. Oh, yes, and I use her. Who named Musa? Mamadusa, someone I'm out of the Medici. From Brava. I just died from Brava. Oh, Tempo. How about every brand beat Rayuda? Such water, Larry, and a break and a big. No one and what can know. Oh, my brother, we go have end currency. My God, would I walk? So, I have to can know him. Another one in Kaya, the Soga, and a pie right time. You must seek him. You must seek him. I'm what did you get? On your work, I come to Jim Manation. I attend them. Can't take a wagger. A woman I don't want to go. Every test you told when I walk at you, I'm going to get inheritance. What time? Murulo give Brumoto. In the Priam Nabago. Greer. To make one to make how many? Hello there, Mike. Oh, me, I want to go walk to Nage. I won't mean now, John, why the idea ball. Will you wear? It's me extra sink card, the map, Bogago.
biko deda ma mmiri nọ nso nsogbu nọ bụrụ ọsọ ugbu a bịawa n'ụlọ ka ịhụ ihe anyị na-agwa gị kamgbe echi ka iji aka gị hụ ka ịhụ ihe anyị na-agwa gị kamgbe echi gị na-eme anyị daụt bịa ji anya gị hụrụ pịawadala oyi bịawala ngwanụ Onye pakwara moto nka? Ọ bụ na ya wụ moto n'uwe isiokwu anyị jiri kpọwago ihe si na moto nọpụta ọwụ ya awụkwa na pozishọn anyị jiri kpọtụ ogo ihe mere na ụwa ụda ị ga-ewuru obi nwoke ihe mere na-emene ka ebe aga ngụ wee gbukwule mmanụ wetuo obi akụkwala anyị gara eriwile ha bọnkiri wu na eriwe ebe niile daa na bi ịbịadụkwanụ ngwa ngwa anyị na onwe anyị nọchitere gị anya ihe anyị wụ ụmụnne gị ihe wụ atọ n'ime otu dị ngozi ya wụ otu nne eji izu ka mma gịnị na nne eji anyị baa gana ka iwuru obi ọma napụta ya anyị banye n'ime ụlọ tọchata ihe ya eji ya na ya kwa ala jake nga ka akpa ike ka nwoke ka aga ka wee nwoke ka ewu Kemgbe zụtara m ihe nke ejila bịa play ide egwu ngwaleri. So how do you see the phone now? Beautiful. I'm telling you. Ọ na-ehe ndị ala bigo ụtọ na-adị. Enyekwara mma na-adị. You know me this gonna say in case. Awa m na ihe ga-ajụ. Chineke m. Chris Jackson. Oh God. Ọ bụ ya. Ewu Chineke m. Long time. Chris Jackson, ị gbakọrọ m na ịlọbụla. About 3 days ago, even when Beranga, you know. No, mana imekwara ihe ọjọọ. I don't know, ma emecha na karịa ihe ahụ. Ihe ahụ ya kpara bụ mgbe ahụ. Nna m, ọkwa onye tọrọ nwunye m. Ọgọ m ka ọ wụ nnọọ. Ọ ya wụ nke na Amerịka. So yele nwunye gị so yele nwunye gị ọkwa ụmụnne m dị ya Heshi village wee bịa e mere mgbarụ ha sị ka bịa leta anyị blọg ọ bụ ịhụna na anyị nọkwa mgbe m ji asịsị ịhụgo ịsịrị gị eyele ụdị onye na-enwe nwoke na-anabịala gị dị mgbe ka m bịara mgbe ahụ njụ mana otu onye bịakwa m I want to start like him, yeah, mom. I want to sound ka onye onye unu kpọrọ m so m bịa anyị negodo ka oke kọne awo ku ya kpọrọ awo ka epreful ahịa m tụma m nọkọta mkpọgo ka abịa m le anya so abịa m nọrọ ọkụ na-enwe sa ụlọ na-eshi ahụrụ sa na m ebe ọkụ mego overheat si nọ n'ụlọ maka onye nwe ụlọ kwesịrị ịnọrọ ma ọkụ ga-agba ya agba onye nwe ụlọ gbakwana ndị bịara abịa anyị sị ka anyị kpọọ ọgụ ka ị bịa nọ alat anyị kpọdogosa enwere ihe ọjọọ anyị akpọgosa anyị kpọdogo n'oge ọjọọ ọgọ o mekwela eshi ekwa bịakwa bịa enweta ha siri na m siri ya ọbịbịa na onye ke na-abịa ị ga-anọ mba nsogbu adịghị ọ sinyechara m ihe niile mmadụ nọ n'ọrụ akpọwa ya I need them ebe ọbụla Igbo gbakọrọ nke ọbụla anyị nọ ihe anyị na-eme na-adịkarị unik ya ka njikwa eburu ofu olu
na-asị ka amara Chineke gọziere m unu. Ihe ọ bụla ị na-eme dị mma n'iru Chineke, ngọzi ga-eso gị. Dịka ị na-asọpọtụ ihe anyị na-eme, Chineke ga-asọpọtụ gị. Maka asị onye na-akọ n'ubi onye ọzọ ka Chineke na-akọ n'ubi nke ya. Ebe ị na-akọ n'ubi nke m sị ka ọ dịrị m mma, Chineke ga-eme ya dịrị gị n'ezinụlọ gị mma. Unu agaghị anwụnata ọnwụ ike, ị gaghị eli ozu na-erughị eru. Onye ọbụla na-amụtabeghị nwa, gee ntị ka m gwa gị, ị ga-amụta nwa n'aha Jizọs. Ị ga-amụ nwa ga-ele gị nka, ị ga-amụ nwa kwuru. Your children will make you proud. Nwaanyị ọjọọ agaghị akpọ anyị ihu, nwoke ọjọọ agaghị akpọ gị ihu, ụmụ ọjọọ agaghị akpọ gị ihu, biznes ọjọọ agaghị abịara gị. Biznes ọ bụla itinyere aka, ọ ga na-agara gị n'ihu n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Thank you, I love you all. Ahụrụ m unu n'anya. Subscribe to our channel. Continue to subscribe to Imo Comedy. Chief Imo Comedy, gị subscribe. Chineke subscribe into your account. Alert anawe. Bangam. You know? Mana gị ga-subscribe. Ịghọtago? Ị ga-subscribe. Ya wụ na subscribe. Achọrọ m ikwu ihe ga-eme mana Chineke ga-agọzi onye ukwu gozi onye nta. Follow us on Instagram at Chief Imo. Ị gara na Instagram gaa type Chief Imo. Meme apịa nwoke ọma, nwoke nwere ime ogwo ahụ dị mkpa ahụ wrong boy. Ebe! Then the devil. Anwụọ na m anwụọ. I know. Darling.